Gịnị wụ expert n'asụsụ Igbo? Expert. Onye bụ expert. Expert. Di. Efu na ilite gị ọzọ ugbu a. Nwetara ya? Ị nwetara expert wụ di. Ọtọ ya. Expert wụ di. Nyame mgbe gboo. Yam expert akpọ ya DG. Eziokwu, DG. Knowledge expert nyawu dibịa. Di abịa. Knowledge wụ abịa. Expert di abịa. Nyawu dibịa. Ị nwetara ya? Ndewo. Ọkwefu na imechawalitekwa. Ugbu a ị chọrọ ịwa ọsọ ka ọ sị gaa n'iru. Ọkwefu na ha chere dị. Ka gaa n'iru. Ọ dị mma. Gịnị wụ ọtaja? Gịnị wụ average n'asụsụ Igbo? Average. Msika ihe soro mkpụmkpụ. Mba. Bụrụ ihe soro mkpụmkpụ. Average mkpụmkpụ. Ka mkpọ mmadụ. Ịkpọ mmadụ. Mkpụmkpụ. Dọrọ mkpụmkpụ. Ngwa ga-ekwentị ka ịkpọ mmadụ. Ngwa, kpọọ onye chọọ ịkpọ. 0. Kpọọ aka gị pinye kpọọ. Okay. Igbo bụ Igbo. Ọ sị na ọ chọọ ịkpọ mmadụ ka ọ jụọ. Anyị na-enye ohere ime ihe dị naanị otu ugboro. Ọ kpọchaa ọma mkpọzikwa ọzọ. Pinye ya ka onye ọbụla naanị ihe na-ekwu. Ọkwe na-anụ ya? Nne. Hello? Ọ mụ a na-akpọ Uchenna Nwafọ. Amaghị. Biko enwere iwe anọ m na food culture. Nwa ajụjụ ajụrụ m na food culture. O wee na-agbagoju m anya, mara m ihe m ga-asa. Asị ka m kpọọ mmadụ. Asị ka m kpọọ gị ka wike jụọ gị ya bụ ajụjụ ka ị ga-enyere m aka gbapụta m n'ọnọdụ a. Biko ka ya na-akpọ average n'asụsụ Igbo. Gịnị bụ average? Gịnị? Average n'asụsụ Igbo. Average. Average. Biko o nyere m oge. Na gịnị mee? Gịnị? Oge gị na-agakwa. Biko mgbe ọsọ na-asị na oge na-aga gịnị wụ average? Ọ bụ na ị mara eme ka m mara ka mkpụ onye ọzọ ọ ka njụ onye ọzọ. Amaghị m ma ọ bụ na mmadụ dị n'etiti. Dị n'etiti. Ogogo onye na-eto ogo amamịta ga-esikwa. Biko ị na-eti mụwa na confusion ewe n'iwe. Oge gị. Ngwanụ ka ọ gaziere gị. Ngwanụ. Ọ sị na onye na-etoro ogologo. Onye bụ na Emalian. Ka ụmụ ihe kwuru ebe a, ọ sị na ụmụ ihe otu eso n'etiti. Ịma average etiti. Agbakọ etiti. Agbakọ etiti. Agbụ etiti. Isi na agbụ etiti. Onye bụ asịsa gị. Onye bụ asịsa gị. Chọọ ihe ọzọ ịchọ ikwu. Ọgbọ ngasị ka ọgbọ etiti. Ọ na-adaka ka ọgbọ na-adaka agbụ etiti. Agbụ etiti. Ọ dị mma. Ị nwetara ya. Eziokwu. Ị nwetara ya. Average wụ agba etiti. Agbụ etiti. Ha. Ọtọ ya o. Ọhụrụ fuko si aga nwa jide. Ugbu a eti ịmụ ọsọ anyị gaa n'ihu. 11, 12.
Nah. ugbu a iti ịgba ọsọ ka anyị gaa n'iru 12,000. ọkụfụ ihe niile a na-aga n'anya n'anya 12,000.